nwere agụ Igbo bụ Igbo dịka mụnwa bụ aka ji ọvọ ngene ovu ụlọ n'Enugu Ukwu na Ụmụnra bụrụ onye uru okwe bụrụ onye ụmụ ike bụrụ onye mgbuke elughele nke banyere na ngwurube blan nye bụ ngene ovu ụlọ si n'ikwu nne Igbo nọ nne nke Osobia si n'ọnụnụ onye nọrọ m ụwa nọ nne nna mụtara nna m nọrọ m ụwa a na-akpọ Nwaka Awaji onye n'Igbo nke ikwu nne dị n'ise nke be nna ya dị n'ise anaghị na n'Igbo unu gee ntị mgbe nna aga ọjị na nsị n'ise n'Igbo mụrụ m bịa tọọ ọjị ka m kpọchara anya n'ugwu wee kpokwuo na n'ise ebe onye ụwa m si bịa tọọ ọjị kpokwuo ikwu nne onye ụwa m agụrụ bịa tọọ ọjị kpokwuo ikwu nne nna m agụgwu bịa tọọ ọjị kpokwuo ikwu nne nne m onye ikwu nne nne m Oraifite na-ewi bịa tọọ ọjị. Ife afụrụ na ike nga ewu afịa na nwa ya ọbụla omenala ma ife afụrụ na ike nga ewu afịa na nwa ya ọbụla alụ. Ihe eji ama ezigbote onye Igbo site n'okwu ọnụ na omume na ekike aka eji ama onye Igbo. Mgbe na-ayọ ndị Igbo n'otu n'otu ka echichi ndị agha na-echi ndị Igbo bụrụ echichi echiri ugo ya bụ n'echichi echiri ovu maka na ovu ka ụmụ anụmanụ niile nọkarịcha wee mee mitin si na ba chọrọ onye ba ga-agwa okwu gaa na-eji ezi Chukwu ozi Chukwu zizie nya ma bịazie va ha wee negharịcha anya n'ime onwe va ọ bụ nọọ ovu na-efekarịcha facha ha begide fecha ovu efefa nwezo n'elu ebe ovu na-eru ma ofe bụ ofe ha wee sị na mgbe o ji efekarịcha fa na o gosiri na Chukwu na-akpa nkata ka ba chie nya eze ha mechaa mitin ka o vuru n'akwụlụ Chukwu jee gwa ya ifepakwu Chukwu zie nya ka ọ bịazie fa a wee chiwe ovu echichicha anya echichi dozi kpochacha anya mechacha ka ọ ya adị asị onye chiri igwe o werigo n'Igbo ezi ya mbọsị ụmụ anụmanụ niile bịasị mitin ka o kene ụmụ anụmanụ o wetie kokokokokokokoko kokokokokokoko ụmụnna m oru hey egbe na nkwọ na Akpakele si ọsị gịnị ha nwachizili eze bụzi oru ya nzukọ wee gbasa wee ruo mbọsị ọzọ wee karịkwa nzukọ wee bịa nke bụ okwu onye fa na ọnya izu azụ kwuo na tata ka ba ya etikpo nya bụ Igbo eze na oligoro a na Igbo eze etunwe ebe oru ka agwa ya na ọbachiwere eze o wee ruo mbọsị nke ịtọ ovu eligoro Igbo eze ụmụnne ya wezuo ụmụ anụmanụ niile wezuo wojie ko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  ụmụnna m oru hey onye ọ na-akụniri egbe tụya Akpakele tụya girigirigirigiri ọsọ kwezi ka oligo enu ọgwụgwọ nọ n'enucha ya eche n'oyizu anụ gwara anụ ebe ọ na-agbazi ọsọ ọ na-agba mkpụrụmana onye bụ na ifu ovu kịta ọ na-ebe n'elu ofie niile bụ otu ọ na-ebe ka onye na-abịa mpio na-ezozi ezo n'ime ahịa ihe na-ahịa ụmụ anụmanụ arụ ma na-abịakwava maka ba chọrọ onye ya-agwa Chukwu okwu ka wee negharịa anya n'aka nri negharịa anya n'aka ekpe lekọta ugo maka na ọ bụ na ovu fecha onye ọzọ na-esu ewu ugo ha wee si ebe ọ bụ na ugo bụzi onye na-eso ovu na ba ya echi ugo eze ka ọ bụla eze ụmụ anụmanụ wee si ugo kedu ugo si na ọ dị mma unu kwezie nya ajụ mana owu iwe bụkwanụ mwute ya n'echichi ya na-achọ ka echie ya ajụ ya kedu ibe ọ bụ ọ na ya n'aka ekpe asa kedu ibe ọ bụ ọsị ya na-ene anya ka unu bụ udene ele ya sidebe ọnụ ka udene sidebe ọnụ ele ya sidebe nku ka udene si wedebe nku anyị amasịkwa onye bụ igwe ma ọ pụta nke adịle ụmụ anụmanụ wee negharịa anya
Ugo kwuchara okwu a wee fụ ụgbana wee yọọ ụgbana ayụyọ si na a ga-ebutere gị ọkụ gbenya mmiri ka e were wụgharụ ụgbana wee kwete si na o nwere nke unu unu ya jụrụ ajụ ma ha nwee eze mana o nwere ofu ibe ya ya unu asị akere ive ọ bụ ọ sị na o nwere ofu ibe ya ejibu n'ọnya nwanyere ugo ọcha asị agụkwuo ọ sị na anya ya chara ọcha arụ ya niile na o nwere ebe ya nwere ntụpọ na ugo ya awụghị ya arụ na ọ ya achagide awụgide ewugide ruo n'ọdụdụ ugo na arapịa ka ọ na-eji oji ka ọ bụrụ nke a ji wee karịa asị ugo gị ọ sị gịnị na o nwere nsogbu ị na-anya na ugo ntụ n'isi ihe abụ na ọnụ mọnụ ya na ọ chagide n'ọnụ ya na-eji oji onye ọbụla jee n'afịa igote ugbo n'ugo ọbụna ọ na-eji oji n'ọdụdụ ya ma na ogbene torotoro ka na-enye igokwana ya ugo wee kwete wee saba ugo arụsagide sịcha ya safọ ọdụdụ ya ọ na-eji oji wee chiwe ugo eze chichicha anya eze dozi kpochacha anya mma ugo mgbatị aka ya otu n'anya otu aka ya na-enwu zụ ọgbatị nwa aka nke aka ya na-enwu zụ ọ na-anya n'okpuru afọ ya ebe niile na-enwu irubere ya aṅụrị ọzọ dị ka ibi ya na onye ọbụla etiri ugo n'isi a na-ene onye anwa anya ka onye eziokwu onye nwere nsọpụrụ onye nenechara enene wee sị ka etubie ugo n'isi yazi afọ onye ahụ ile na-abọ n'ọnụ ya n'obugolo onye ejiri echichi dịka ugo ọ na-aga nsọ na ebube ọ bụ nọọ ife ka a na-eme ma na-agba nkwụ nwaanyị na-eme ife ọbụla bụ ife ndị Igbo eji mara onye Igbo ifụrụ onye ọbụla tụ ugbo n'ugo a na-anị ya nni a na-enye nsọpụrụ dị iche onye na-eri nni n'ọra anya enye nni asị ka aba n'obi eji nye nni kwere ya ugwu dị iche maka na nnekwute ibe ka ọ bụ nwee na-ayọ ndị Igbo onye ọbụla echila echichi n'Igbo ka o nwee nsọpụrụ nwee ịfụnanya n'ebe nwanne ya nọ gwa nwanne ya eziokwu maka na eziokwu na-achị ụwa ya ka eji mara Igbo maka na asị na tupelu na aja manara ịgbakwuru gbaba n'imi egwu ma onye enye anyara ive jide aka n'isi ka ị malụ mgbe okwe na mgbe ọ jụrụ ajụ mbe si na ya epeka ma sịrarịa nwunye ya ọkara ka ọ bụrụ sisi wetara ya akpakwuru danda nna akwụkwọ arụrụ ka mkpụrụ aka m ka ị mazi aka ya esi wee chọrọ akpakwuru ya oge be ya na-agba emecheta sisi kpọtara anya nọrọ mgbe o ji mee ka ya begbuo ya mba ji na-aba egolo ego ịtọ o ji ori mmadụ na-aba anya ịtọ ọ dụrọ mma nọ mmadụ na-abụ kwesịrị ka ọ bụrụ anya ịnọ onye ọbụla ga-anụ nwaanyị kaba arụ nwa gị ịzụchachacha anya mezuru ya n'obodo oyibo mezuru ya n'ugwu Awụsa mezuru ya na Lagos ebe ị nọ na wezu ya kaba arụ ruru ya natara mbara be nna gị ka emee omenala dịka otu kwesịrị na o nwere ndị nwe nwa anwa maka nọọ ndị nwe nwa anwa bụ ndị ya ekebe ya bụ nwa a wee were ọfọ wee kwuo okwu n'ọfọ wee gọọ ọfọ wee kpee ekpere na nwa anyị ara amụta onye ọsaka na nwa anyị ara amụta onye iberibe na nwa anyị ara eje ije di na ara atụ ime ise n'aka ya na wee gọọ dị ọfọ na ba ya amụ ka ba ya azụ ise ndị Igbo nwere ọfọba na-agọ fasị nwoke ụwara asị nwoke ise nwaanyị na-anọ ọrịa bụ iteghete mana kịta ihe anyị na-agọzi n'ọfọ unu ya azụ ka unu ya amụ ise ma ọ bụ na anyị nọrụ na ugwu Awụsa wee mee ego nwaanyị
anyị ewetakwa ọgwọ wee gwu okwu na mba anọ n'obodo oyibo wee gwu anya anyị nwetakwa ọfọ mba maka ịrụ ọrụ na-achọwa onye bụ ikenye ike bụ gịnị ọtọchara onye bụchi isi onye ya were ọgwọ wee ekwu okwu n'ọgbọ ka ị n'ọfọ rie n'ọfọ gbalụ nkwụ kpee ekpele kịtaazị nke ndị Igbo mụtazịla ọzọ na-adọrọ mma na-ayọ ndị Igbo negharịa n'anya ọjị nwere ibe dị njọ dị na ya agọsi ọjị ibe eji eme na nwaanyị bụ ngwọ ọ bụrụ obodo na-eme nkwuenu ha were nkwuenu wee mee nye ejiro bia maọbụ malt maọbụ nwaanyị ebe ekpele ebe a na-agba nkwụ nwaanyị ọ bịara abịa ka ọ bụrụ omenala Igbo ọ bụrụ ọdịnala Igbo ọ ngwọ na nkwuenu ka a na-ewere wee kpee ekpele agọsi ọjị ekwuo na ichie nta na-ada anyị nwaanyị ka ọ na-eje ije di ka ọ donye na di ya mma ka o yie di ya ka di ya ghọọ ọnya ka fa mụọ ozuzu oke mụọ ozuzu oyi mụọ ozuzu afọ mụọ ozuzu nkwọ ebe ọnwụ na emeri otu a ihe afụ na ezinụlọ ama ga-abụ odinugwu ise nwere ayọ ndị Igbo na mmemme nke n'ovu ụlọ anyị na-eme ọ ga-adị nwoke mma dịrị nwaanyị mma ọfọ ka anyị ji were ekwu okwu a ise and ọfọ anyị jikwu ya ka oge ji wee na-ele ise mmemme nke n'ovu ụlọ iwe ọma dị n'Erika egwu eji mara ndị Igbo a na-agbasi ya mmọnwụ eji mara ndị Igbo ha ncha na-agba a na-enwekọrịta ọṅụ nwanne na-abịa ikwu na-abịa Igbo na-abịa ụmụ ndị na-esi obodo oyibo natacha maka ya ka ọ bịa mụta ife nkọwa na ife ọma na ife nṅomi na ife ụtọ dị n'ime ya bụ mmemme a na-eme maka na ọ nwere ife dị njọ dị n'ime ya na-afọ onye bara nkịta bie ka ọ ya aza wee welie wee na-ekene ụwa niile ebe unu anọ na ndị na-anụ olu m ndị na-afụ m ị na-azụ abịa ị na-alụ ọrụ aka ị na-anya moto ị na-agba ọkada ịbụ igwe ịbụ eze na bere ịbụ gọvanọ ịbụ prezidenti ị nọ na sineti ị nọ na haus n'ụdị ọbụla bụ ụdị ebe ị nọ ị na-alụ polisi ị nọ na devi ị nọ n'amị nke ọbụla ị na-arụ ị nọ na nchekwa ndị obodo dị iche iche nke ndị ogbe nke eji mara obodo mmọnwụ ọbụla ma ọ bụ egwu ọbụla ga-abịa na ya na-abịa maka ive egwu na amụ onwere mmụọ na-eji nsị abụrụ ebe a na-abịa akọ nsị ma ọ bụ akọ ọgwụ ma mama nsị mmụọ maba aka mebe ibe dị njọ dị iche iche nke n'ovulu jụrụ ya ajụ maka gịnị ụmụazị na-abịa na-enwe ọṅụ ikorobịa na-abịa na-enwe ọṅụ ndị nne ndị nna ndị oyibo dị iche iche ma ndị ụka ma obodo dị iche iche ma ụwa niile ma ndị ọcha na-abịa mbọsị anwa ka ha soro nwa ha aṅụrị ya na egwu niile abịa mbọsị ahụ bụ egwu eji mara ndị Igbo mmọnwụ eji mara ndị Igbo egwu na amụ nkọwa na Igbo amaka na omenala abụrụ ajọ ife n'oyibo eji mara ndị Igbo onye bịa fụcha anya onwe aṅụrị wee na-ana anyị ekene gị nwanna ndị otu ọnọdụ ugo ndị na-eme anyị ihe ọma ndị otu ọnọdụ ugo na Nollywood anyị chọrọ unu anyị chọrọ ka anyị mata onye Igbo amatago onye Igbo mana kụwara ọha mmadụ onye Igbo ndị otu ọnọdụ ugo Ava m bụ Chief Don onye foto gọvanọ ndị Nollywood n'Africa n'ụwa niile. Anyị ekene gị Chief Don ọnụ kedu ihe iji n'aka bịa ebe a gwa anyị maka ihe bịara ebe a otu o si masị gị ma ndụmọdụ ị na-enye
ọhaneze na ebe a ma ndị kara abịa okwu m na-akwụ ọtọ ka siga ife nji bịa bụ maka oke mmụọ bụ udo ndị ụwa kpocha nwe omenala dịka anyị ga-agba national anthem ofu bụ mma eji otu iche n'ọnụ Igbo ofu bụ na ọ ya adịrị ya mma duru onye ọbụla bịara ebe a ma ndị chọrọ ịbịa ma ha abịa nwụrụ ọ ya adịkwuru ha mma okwu eji eji ọ ya ejikwena were udo mụ nwa wee na-ekwu na omenala enwerekwana ife ọzọ a na-akpọ omenala ya bụrụ eziokwu bụ omenala onye mere ụfọdụ ji agba ọsọ ikwu eziokwu onye ọbụla na-ekwu eziokwu dịka nna anyị kwu Eze Oke kwuru na-eme omenala were efi mmadụ ụdọ na were ụdọ mmadụ bụkwa n'ofu ya danyere ọ bụ na anyị president George anyị ga-abụ ikwesị ntụkwasị obi ka ebido ebe nna nna ya kwụsịrị ụlọ ọrụ na-aga n'iru ka agwọ ka nke juru ala Afrịka ghara idinye ka nkụziri ndị na-eso m n'azụ nke bụ eziokwu biko nyere m aka Chukwu otu ọnọdụ ugo otu ọnọdụ ugo I'm Prince Emeka. I'm onye amafọ ụgbọ na Nkanu East Local Government. Ana m eme ife onyonyo onye abụ ife ejije ọkacha nke omenala Igbo. Anyị bịara n'ụbọchị taata ịkwanye ugwu n'ụzọ pụrụ iche maka nnukwu mmemme omenala ọba Okpochangu bụ onye na-akwado mmemme a na-eme n'ụbọchị taata oke nwoke eji eji ife n'ala Igbo obi jupụtara m na aṅụrị hinne na anọ m n'ọnọdụ a n'ụbọchị taata wee na-ene n'ife niile na-eme gbasara omenala ya ana m asị ka ọ dị n'Okpochangu mma dịrị onye ọbụla bụ onye Igbo mma dịrị onye ọbụla bịara mmemme a mma ekene m unu ise Kenege na-aka onyonyo ya afa mbụ Chief Amechi Mmonago onye Obosi ka mbụ bụ onye Anambra steeti gwa anyị ihe ọma na-emela anya dịka ederecha anya akwụkwọ ihe ibu n'obi na-emela anya dịka ederecha anya edemede maka ife gịnị na omenala na-asọ m omenala bụ ntụgharị ya bụ eziokwu omenala achọrọ aghụghọ omenala bụ ife anyị na-eme obodo ji aga n'ihu wee na-asị na
nwa bịala bịa ị ga-etinye anya na ka o nwee ebe ịmụta iweta n'iru nke ọzọ bụ na omenala entelu na ya na-akọwala ụmụaka okwu asụsụ ụmụazị ebido sụba Igbo ụmụazị ebido mebe omenala obodo wee ekpuchi ọnwa one of his show anọ m ebe a ịbịa afụ enyi m nwoke bụ Ọba Okpocha Ngwuru n'ihi omenala na-adị mma ịkwado omenala na-adị mma omenala abụrụ sọsọ na ị na-eje ụka ị ya na-edobe ihe ahụ omenala kwuru ka ndụ gị wee too ogologo ejikwa m ohere a na-ekele igwe mmadụ ndị bịara ebe a ma ndị nze ma ndị ọzọ ma ndị igwe ndị nọ n'ebe a n'ụbọchị taa n'ịkwado omenala Igbo na-adị mma otu anyị mere otu ahụ ka o kwesịrị ka ọ dị ekele m unu Iso na mmanwụ